n'ikwadosi ike maka abalị 28 nke ọnwa Septemba a ga-achịkọba mmemme nhọpụta maka ndị ga-anọ na kansụl ime obodo dị iche iche na Anambra Steeti Independent Electoral Commission ANSEC ewepụtago etu ga-esi chịkọba ya bụ mmemme nhọpụta ahụ. Ha mere ka amata nke oge ha nwere ọgbakọ ndị okwu ha na-adagbu na Anambra Steeti n'Awka. Chibuzo Obidike gara ya bụ ọgbakọ wetara anyị akụkọ. Ọ gụnyere ndị eji okwu agba izu dịka ndị bishọp, onye kọmishọna ahụ maka ọchịchị ime obodo, ndị sonye na ndị eze ọdịnala dị na steeti a, ụfọdụ ndị ụlọ omeiwu steeti a na ọtụtụ ndị ọzọkwa bụ ndị bịara ya bụ ọgbakọ. Ya bụ onye isi oche ANSEC Magistrate Genevieve Osakwe kwuru na ndị ahụ eji okwu agba izu bụ ndị ga-enyere aka ịhụ na nhọpụta bụ nke gara nke ọma, ma kwuo na dịka ewepụtara amụma iwu nke ya bụ nhọpụta nke afọ 2024, ya bụ otu nnọzi n'ogogo ịhụ na achịkọbara ya bụ nhọpụta. Dịka o si kọwaa, ha na-arụsi ọrụ ike iji hụ na ya bụ nhọpụta gara nke ọma, mana ha hụtara na ọ dị mkpa ịdọbata ndị eji okwu agba izu iji hụ na enyere aka hụ na ya bụ nhọpụta gara nke ọma. O kwukwara na ha na-agbasi mbọ ike ịhụ na nwere ezi nchekwa n'ebe ndị a na-enwekarị ọgba aghara, kwukwa na ọ dị mkpa na ndị Anambra sonyesiri ike iji hụ na ihe a gara nke ọma. Na nzaghachi ya, onye eze ọdịnala nke Olumbanasa na Anambra West Igwe Pius Ọmachọnụ nakwa onye nke ọzọ Maazị Sọpụrụchukwu Ọnwụka kenere mbọ ya bụ otu na-agba ya nakwa mbọ gọvanọ Chukwuma Soludo na-agba. Ọ gwaziri ndị Anambra ka ha hụ na ha sonyesiri ike na nhọpụta na-abịa abịa iji wee hụ na ewepụtara ndị ndu ha na gọọmenti steeti a ga-arụkọ ọrụ ọnụ maka uto nke steeti a.